ụbọchị taa butere gị Ngozi. Wetara mụ na gị Ngozi. Ebe ka ada akwa mmiri na-enwero ntụpọ si abata n'obodo a? Aga m na be Uguru ihu asa. Ama na arụ dị ya na nne ya. Arụ dị chafa ncha. Azunmiri. Ọkwa ịmala na akwa ọkụkọ na akwa ajọ ana fa niile bụ akwa. Mana onwe ife dị iche. Ife dị iche bụ na mgbe oge fa na-abụ lue fa gbawa. Ife si na nke a apụta na nke si na nke a apụta abụrụ ofu. Fa ma abụnatakwa n'ofu. Nwa m, erikwa n'ero maka na ero ma mma. Maka na ọ bụrụ ero niile ka a na-eri eri. Aguiyi nwe egwu atụ ọnụ. Nne m. O nwere nkata nchọ ka m na-akpa. Maka na ndị be anyị kwu okwu si na ekwue afụ na ekwulo ma okenye. Mana ekwue ma anụlụ ma nwata. Achọ nke kewapụ onwe n'ife niile jikọ gị na nwa iru mmiri. Achọghịzi nke onwe ife jikọ gị na ya. Nne m, kezi ka isi asụ ụdị asụsụ a? Ya bụkwa na gị na nna m egbuwego n'ofu akpa. Obi na-agbọwa nna ya na ụdị nwaanyị chọọ ịnụ. Mana ụdị nwaanyị m chọrọ ịnụ. Ọrụ ife onye chọ oje afịa oje golie. Ife a bụ ụdị nwaanyị m chọrọ ịnụ. Ọkwa mụnwa. Kedu ife dị nchọ dị na ya? Biko, mụ na nna ya chọọ ka ịnụ obele nwa Akachukwu. Biko. Afụgo m na gị na nna m agbabago nkata je dute nwaanyị ọzọ. Ọkwago ka ọ dị n'aka. Ị na-akwadozi nna m je dute nwaanyị ọzọ maka na ọ bụrụ m maka na-edote ya bụ nwaanyị. Ọ bụrụ m ya unu kwadocha unu sikwacha nsogbu adịrọ. Ekwugo m na ụdị nwaanyị nchọ. Hapụrụ unu m otu ahụ nsi wee kwu ya. Ama na o nwere ife dị njọ dị na ya. Ka njikere gị ofu ajụjụ nne m. Mgbe nna m je dute gị, o nwere onye tọdoro ya mma n'onu? Mgbe nna m jere kwụọ ụgwọ isi gị, o nwere onye tụdoro ya ube n'iwu na onye aka ọ ya anụ? Ọ larụchara ụla tete kwuo n'ime ubie na ụdị nwaanyị m chọrọ ịnụ. O jebe buru nkwụ jekwuru nna gị doo nkwụ n'isi gị. Nke m ya dịzi iche. Kịta ekwugo m na ụdị m chọrọ. Hapụrụ unu mịa otu ahụ nsi wee chọọ ya. Onye ọbụla jụ. O nwere onye chọọ imechi ka ọ gaa ụzọ na ya eme ka ọ gaa n'iru. Mana ife a na-ekwu bụ maka ọdịmma ya. Ọdịmma ya ka anyị na-ekwu maka ya. Ama nnọọ maka ọdịmma m ka unu ji ekwu. Enwere ka m esi wee na-ekwu maka ọdịnjọ nke mụnwa. Ya anyị na-anya efu na anyị ncha niile na-ekwu ofu okwu. Maka ọdịmma mụnwa ka m na-ekwukwu n'ofu aka a. Nne ka m gwakwa gị nke bụ eziokwu. Enigwe ekwuona naanị mụ na gị na-abọ zọdọrọ ọkpa. Ndị chi m wee kwuo na-agwakwu mụnwa n'ebe afọ nna alụji aka n'ife ọ bụ. Enwerekwa ihe megịnị ihe gbochi m iji ebe ahụ. Maka na a sị na ebe nwata na-alụ aka, ọ bụ na nne ya nọrọ ebe a na nne ya anụ ya. Nke gosi na o nwere ife nwatakịrị afụrụ o ji wee na-ebe akwa wee na-alụ aka nya bụ ebe. O nwekwa ife mfụ. Hapụrụnụ m ya otu ahụ bikonu. Ejikwa m afọ ose bụrụ ụwa wee na-ayọ unu. Hapụrụnụ m ya otu ahụ dododo. Aguiyi nwa m. A sị na ife okenye dị n'anị wee fụ. Gị nwa bụ nwatakịrị dị gologodo enu ntụtụ ọjị. Ya afụrụ ya. Ife anyị na-ekwu ife a bụ maka ọdịmma ya. Ọdịniru bụ ife anyị na-ekwu maka ya.
egwu atụ ọnwụ. Anụ m ife ikwu, aghọtakwana m ife ikwu, mana ịma na oke akpa amarọ na nnekwu bụ nne wee na-amụnye elu. Okwu gị furu efu. Aghọta m ebe ị na-eje, mana oke enwekwana onye juru ụkwụ ụdara kedu ka isi nọdụ wee na-amị mkpụrụ gaa na-atọgbu onwe ya n'ụtọ. Sọsọ ife mmadụ madebe bụ nye m. Anụ m ife ikwu, m ga-adọbi nwa nwaanyị ntị, gwu ya ka o si n'ebe nwa gị nwoke nọ wee wezuga onwe ya. Mana gị nwa ife ị ga-emekwu ya alụ m ọ bụ ị na-alụe, gwalụ m nwa gị nwoke na mụ nwa bụ iru mmiri ese ya na azụ na onye na-akụ azụ ama abụnata ọya. Akalụ m ịchalụ gị ọjị, mana ama na mgbe isi be ya pụta n'ikwugo n'obi gị onye ma ọjị mma aka ya bụ na ọ bara uru. Uche ike ikwu, anụkwanụ m ya, mụchasịa ya ike maka na ọnya nwa ududo ekochiri m ntị. Iru mmiri udo mechara gị ụbọchị. Ka anyanwụ ụtụtụ echi wetara gị udo. Sikwanụ m echegbuzi n'onwe m. Isi m echegbuzi n'onwe m mana ịma na nna gị kpọọ m asị. Kezi ka isi otu a? Kezi ka isi asụ ụdị asụsụ a na nna m kpọọ gị asị? Nna m akpọrọkwana gị asị, n'ọkwa na egwu na-atụ nna m. Ịma na nne gị bụ nnekwute nwaanyị mana niile onye ọbụla na-atụ egwu. Mbanụ, obi m ogiri si ọ na-emebizi ụlọ osebulu nwanyere ya chekwata. Ịma na onye ọbụla chere etu a jọkarịrị Udene na njọ. Udene na-amaghị ihe dị iche n'ozu nwanne na ozu ndị ọzọ. Ịma na eri oge nnọrọ otu a na-anụ kafa na-akpa nkata na-akọ ife gbasara anyị, ọ na-adị m ka ọmụ tigbuo mmadụ, ka ọmụ dọgbuo mmadụ. Emezie nne biko n'obi m, biko. Ị na-atakwa okwu eze? Kezi ka isi ekwu ka ime ya? Ị chọrọ izije chi m na ndị mmụọ? Mba, kama mma agbawa gị obi, kama ya anya mmiri m rie m, ka na afụrụ m gị n'anya nke ukwuu. Afụrụ m gị n'anya karịsịa ife niile. Sụkwadoro, babịa. Now. Ịfụnanya bụ ihe dị ọcha ma makwazie mma. Ịfụnanya na-adị nkwadobe ime ife ọbụla dị mma. Biko Nwanyiocha ewekwana iwe ka njugodo. Akụkọ a niile kedu ka o si gbasa nwa? Ewezuga ndidi, o nwere ife ebe bụ. Mana a ga na-akọrịrị akụkọ ma ọ bụgodị na onweghị onye na-ege ntị. Nne, biko ọnụ ya? Ịfụnanya bụ ihe dị ụlọ onwe ya ọcha, maa mma. Ịfụnanya siri ike ma nwekwa mmasị. Ịfụnanya nwere mmasị wee rue mgbe ngala rịbatara n'ime ya. Mgbe ahụ nwoke wee na-egosi
ma ya bụ nwoke. Aguiyi, nne gị si niile na-ekwusi ike na ofu mkpụrụ osisi ahụ gharịpụrụ gị n'oge owuwe ihe ubi n'ahọ gara aga bụkwa ofu mkpụrụ osisi a ka ị chiri aka kwerekwa na ya n'ọnya ka ị chọrọ ịkwadobere ọnọdụ ubi gị n'ahọ a. Nna m, ndị be anyị si na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ihe mụ na Azunmiri nwere dị omimi karịa na nghọta mmadụ. Lekwa anya n'ịdị ọcha ma n'eziokwu kwa, ama m na chi gị si n'eluigwe na-enyere gị aka na-arụ gị ihe niile. Ama m nke a. Obi gị na-eti eti gbasara nwata nwaanyị ahụ, etu obi ya bụ nwata nwaanyị si eti eti gbasara gị, amachasị m. Mana okwu nwere ike ime onye agha ubi ya kachacha n'ọkụ n'obodo niile, ọ daa mba n'ikpere na onwe ike mgbu n'ikpere. Aguiyi, iwe onye wozi m na gị na nwata nwaanyị ahụ dị n'udo? Mba, iwe anaghị ewo m. Na-asị m chi enu na chi ya na chi egede na chi ndị mbụ gbakwara Ezinna aka ebe. Ezinna nwere ịfụnanya zuru oke ebe ofu mkpụrụ nwa nwoke ya nọ. Ha gbakwara ya aka ebe. Nna, mana ka isi chọọ ịnapụ mkpụrụ obi m ebe o nwere udo? Mba, ka isi ekwu etu a? Ị na-eche na mụ bụ nna nwunye m ụdị ihe dị etu a? Mba, gee ntị ya m chọrọ ime. Achọrọ m ka onye ọbụla isi ya erutu n'inekọta ogbe iri na ịnọ anyị anya mezuru ụmụ ụdị m. Onye ọbụla ya erutu ịbụ isi ya, ka onye ahụ bụrụ onye ụwa ya kara mma karịa nke ndị ọzọ niile. Ife o ji dịzi iche bụ gị ma bụ diọkpara m. Achọrọ m ka ọ ya bụ mgbe ọbụla isi ahụ ya erutu gị, ka nke gị pụọ iche, ka onwe ihe nwere ndị ọzọ ya enwe ha, ka igosi iji bụrụ Aguiyi enwe egwu atụ ọnwụ, ka onwe ihe iji ka n'ụzọ dị iche iche. Ọ ihe m chọrọ. Achọkwasara m ọzọ ka ebe onye a nọ na ma ọ nọ n'oru ma ọ nọ n'Igbo, ebe ọ nọ na-apụta ma nwoke ma nwaanyị apụta ha na-enye gị nsọpụrụ, na-efekwu efe. Ọ ihe m chọrọ. Ọ nga ebe Aguiyi nwe egwu atụ ọnwụ. Ha! Nnukwuru nnu ehi ka m jiri chụrụ chi m aja mbọsị si na-akpakwuru nne wepụta. Ka mụ na ụnọkịta anụ m agwa na-ekwewu nkwa. Na-adị m nkwadobe iji isi enyi iri chụkwasakwa aja ọzọ n'elu nke m chụrụ achụ mbọsị m na-emekọta ọ bụrụ na eziokwu na gị na obele nwa aka Chukwu nọrọ di na nwunye. Eweta m isi enyi iri wee chụkwa aja chụkwasakwa n'elu nke m chụrụ achụ mbụ. Aguiyi nwe egwu atụ ọnwụ. Anụ bụrụ iche na mmiri. Egekwa ntị ka ntị. N'anya afọ ba nke ntị ji anụ onye a na-akpọ Aguiyi. Kwuo na m ukwu na-asị gị na ihe eji ama dike bụ ihe ike. Ihe eji ama nwa afọ bụ ọfọ, maka na ọfọ bụ ike. Aguiyi n'ofe ka a naghị ekwu okwu ebe nwa afọ na-ekwu okwu. Aguiyi. Hey, nna m. Aguiyi. Nna m. Agụ na-amụ ihe ya. A sị gị na nwa agụ na-eme ka agụ. Azunmiri, hụkwa n'ife anya fụrụ m ọbara. Rapụ ife a. Mụ rapụ gịnị? Ego anyị. Ịmakwa na adịzi nke azụ furu efu n'ime mmiri na-enye ndụ. Ebee ka m na-aga iji gbanarị ififela na-akwado iri m? Ebee ka m na-aga? Ị na-agbagwo jisikwa m anya. Enwere ife ọzọ na-enye gị nsogbu na-abụghị na Aguiyi abịa fụfụ gị n'ụzọ? Afịa na-anụ izo na-anụ. Wee etu a ka Aguiyi si emebụ. Aguiyi adịghị eme n'otu a. Afịa na-anụ izo na-anụ. Anụbeghị m maka Aguiyi. Ife a gbara aka. Ife
ife ha gbara aka ejikwa ụjọ gbachie chi gị n'ụzọ nke mgbagwoju anya maka na mụ nwa ama na aka enwerela ihe mere o ji ọbịarụ. Gịnị ka ọ dị gị ka ọ mee? Ịnụnụgo na Aguiyi na-atụ onye ọbụla egwu. Sọsọ bụ ife nwere ike ikewa mụ na Aguiyi. Onye ha o kwere m na nkwa. Mana ọ dagokwanụ mba. Mana hapụ anyanwụ ụtụtụ ụwa anyị jefu ya. Chebe, mba o, chọ ka nne m gbuo m. Nne m gwara m na ezinụlọ Aguiyi bụ ndị abụrụ ọnụ na ọ chọkwa iji anya ya na-aba fụ n'ebe ahụ. Mba o, nne m ga-egwu anyị nie m na njikwa ebe ọbụla. Nsogbu adịrị, mụnwa ga-eje ka m jụọ ya ife mere o ji were mkpụrụ obi gị dosa n'ụzọ gbara ịnụ nke mgbagwoju anya. Okwu eji eme ka obi dị ezigbo enyi gị mma, nke jupụtara n'ikwe nkwa dị iche iche ya na inwe mmasị ime ka mmụọ ezigbo enyi gị nọ na nsogbu nwee udo. Mana kedu ife ị ga-eme mgbe ite nsọ ite ji mmiri na-enye ndụ tiwara? Kedu ife ị ga-eme? Mmiri ego ayo ifuru ya. Gịnị ka ị gwara ya? Kekwana ife okwu. Mmiri nwee ntiti. Esi nwekwana ọtụtụ okwu mana gwa iwe ka o ji eche iche. Ego ka ịkwana ihe ị na-atụziri m ilu. Biko ị na-agbagwoju m anya n'ilu a niile ị na-atụ. Ifuru ya ka ọ na ifo ya? Afọ m ya. Kekwana ife ịgwa ya. Kekwana ịgwakwala ihe mụ na chi m na-aga. Mmiri agwarọ m ya. Ekwu m ya. Ama nka m ga-esi gwa ya bụ okwu. Aghọtaghị m ihe ị na-akọ. Egwu atụ ọnwụ. Ị ma na ada m nwaanyị nwere mmasị ịnọdebe nwa gị nwoke mgbe ọbụla. Ya kpatara mgbe ọbụla haziwere ọnọdụ alụmdi na nwaanyị ahazicha, ọ ga-abụ eji amaatụ na be anyị a. Ihe kwuru bụ eziokwu, maka na ọ na-abụ achọba anya anụ eje n'isi ya. Enyejuo dibịa ọnụ o were isi jee bụọ mgbọrọgwụ n'aja ọhịa. Nnukwu osisi dafee mmiri ọ bụrụ ogwu. Ọbịa Oke mmadụ kwuo okwu amamihe ọ bụrụ iwu. Ọ bụrụ iwu nyere mmụọ na mmadụ. Bụrụkwasị iwu n'aka ndị nna nna anyị ha, ndị ochie, ndị chi anyị ha, ndị gbuo. kpatara mma enye gị ofu narị ụda ala m bara uru ma ọ bụrụ ahazibe ọnọdụ a alụmdi na nwaanyị. Ụmụaka hazichaa ya na-ejide ya iche. Mma enye gị ewu, ọkụkọ, efi, atụrụ, ebuni. Ndị mmụọ na ndị mmadụ ga na-eji ewe na-emere gị anya ukwu. Ọgwụbe ma ebute ego, ebute akpa ego bụ ọdụ ukwuu bụ ego. Ma ọ bụrụla ndị a na-azụ ahịa igba ohu agaghị ahụ azụghị anya. Ọmụkwu ihe m ji eme ihe niile achọghị ka nwa nwaanyị taa. Mba. Eje n'ebe ahụ ya na onwe ya akara mara ka ntị na onwe ihe m chọrọ ịjụ. Nwa agụ ọ na-eje ije ka nwa ezi? Mbanụ. Nwa agụ ọ na-apụ ọrịrị ebe nwa ezi na-apụ ọrịrị? Mbanụ. Nwa agụ ọ na-eje n'ihe ruru unyi ebe ruru unyi dịka nwa ezi si eje? Mba. Mmadụ dị ma mmadụ adịkwa. Enwere mmadụ nwa afọ, enwere mmadụ ofeke. Mana ihe na-agwazi gị bụ na nwa afọ adịghị mma ịkpa agwa ka ofeke. Nwa afọ ada akpa agwa ka ofeke. Ọkwa ịghọtara? Ọ ga-ebu nwa egwu atụ ọnwụ. Okwu upere mpe mana ihe bara uru juru ya. Chukwu gọziri.
adị mma aghọtara m ihe i kwuru. Okwu ya pere mpe. Ihe ji efu ya ihe mmụta bụ na onye chi gọziri agọzi ka ọ bụ. Onye a bụ Aguiyi nwa egwu atụ ọnwụ. Onye a bụ Aguiyi oke nkịta ji isi anya ọkụ. Nya bụ Aguiyi anụ pụrụ iche na mmiri. Nna m ekene m. Nwa m. Obi dị m ụtọ na unu na-abụ nnekwute ife chi okike nyere m ji eme ọnụ wee na-ekenekwa unu na nkwado nke unu na-akwado ya bụ nwata nwaanyị unu chọọ ka nnụba wee na-ekwukwazi na chi okike ga-eme ka ndị nwunye unu nwee udo sọọsọ n'ebe unu nọ mgbe oyi na-atụ n'abalị. Ọ na-abụ ya na-ekwu ụdị okwu a na-enweghị ịhụnanya mmasị n'ebe ọ nọ. Ihe kpatara iji enwe mmasị mgbe ọbụla ọ na-ekwu okwu bụ na nwa agụ na-eyi agụ. Onye chi gọziri agọzi ka ọ bụ. Nwa agụ na-eyi agụ. Ọ bụ otu o mere, ọ bụ otu ọ dị. Almasi. Usi almasi. Aguiyi wuli nyinem. Simna chiama kweko hapo mnowa. Usi almasi. Mary, ụmụ nwoke niile na-asị asị. Ọ na nke ya ekpughe dị ka anyanwụ zoro n'ime urukpuru. Mana maanị urukpuru na-agagharị agagharị. Urukpuru agagharịgo afọ anyanwụ. Chefuo ya. Tekwanụ ka m ga-esi mee ha. Tekwanụ ka m ga-esi mee ya. Ọkwa n'obi m ka ị na-ekwu maka ya. Ọkwa n'obi m. Ọnwụ ha aka etiwara etiwa. Aka nwere olileanya na mmanụ ga-asọ n'ime ya. Mmiri, ọtụtụ ụmụ nwoke na-agagharị be nne gị ka ha nụọ gị kwa ụbọchị. Ọkụ nwa na-asị mba. Mana kịta oge erugo ka ị ga-arọrọ ofu n'ime ha. Ezoghị ga-achọ m kịta. Ezoghị ga-achọ m kịta. Adịzi m ka ite tiwara etiwa na-ama nchekwanwu mmiri. Ite tiwara etiwakwa. Mmiri ahụta m gị. Adị m ime. Eze nwaanyị akwa mmiri doro edo. Kedu ihe ị chọrọ ịnụ n'onu m? Egwu atụ ọnwụ. Okwu ga-adị enye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ nkasi obi. Onu ya ka m chọrọ ịnụ. Nsị gị mba. Mba. Ọnwa m ka ọ bụ.
nwa m n'afọ m agbụrụ m ka ọ bụ ya mere unu mụ na ya na-abụ bụ ofu onu. Egwu atụ ijikwa na ndidi wee nwa m ọgwụ maka na chi m na ndidi dị n'ilo kemgbe ọ kpụtọrọ ọkpụ. Iru mmiri ejikwa n'anya mbụ yi m egwu na enwere m atụrụ n'ụlọ. Ejikwa na mbekwu yi m egwu na nna m bụ dibịa. Ka m gwa gị, anakwaghị m ewere mmaja dịka ihe egwuregwu cha. Nna m biko wetu obi, biko wetu tutu. Eze nwanyị, kedu ife ịchọ ịnọ n'ọnụ m? Sọsọ ofu okwu, ofu mkpụrụ okwu ka m chọrọ ịnọ. Ọ gị tinyere nwa m mkpụrụ o bu n'afọ? Ọ bụrụ nya tinyere mkpụrụ a nwa gị bụ n'afọ. Egwu atụ ọnwụ. Ire ya ka bụkwa nya nwa nwe. Di mkpara etu a ekwesịghị inwe elu onwe ya, ọnụ mmiri okwu onwe ya. Ya bụ ife ịgwa m ka m ewelu, ife ịgwa m kịta ka m ga-eji wee na. Mana ị ga-eji nwayọọ wetuo obi ana, nyochaa ime gị ọfụma ka ọ mara ife ị ga-agwa m, maka na onye aninomina ọ dị agbapụtakwu ya. Eziokwu, sọnsọ eziokwu, kwee ka ire gị kwupụta eziokwu a. Ọ gị tụbara nwa m ime? Ọ bụrụ mụ. Eziokwu ka ikwu. Eziokwu ka gwa gị. Biko gbaghara nne nke ebunyere ifere nke mmadụ ncha kwesịrị ịnọ. Ejego m ebe ezigbo anyị nọ wee kpọkuo oke ikuku nke sitere n'isi nkuku ịnọ nke ụwa wee yọọ ya ka o bunye onye ọbụla chọrọ itechu mụ na ezinụlọ m iru ọya. Ejego m na mmiri ịsa nke na-enye oke osimiri ndụ wee yọọ ya ka o bunye onye ọbụla chọrọ imechuchi m iru ọya. Daalụ m. Iru mmiri, oke ọkpa na-aba mba ihe o ya eme egbe. Na-echetakwa na egbe nwekwara ike ime oke ọkpa ihe o mere uriom. Nna m, ị nụkwara ife si n'ọnụ wee na-apụ? Hapụ ya. Hapụ ya. Nwata fọgụ o gbere ụbọchị ọgụ kpọọ ya ihu. Ọ gbakọtara ya azụ. Ọ gbakọtara ya azụ. N'ụbọchị ahụ ka ha kachiri agamniru ha. Ka ihe na-achị, ka ihe ịbala ebe ime nwanne gị nwoke dinyere gị ka ị bịakwa ama emu. Mba, nwanne m edighị ha, omeme okwu dị dị fa. Anyị achọghị ịma maka nke ahụ, maka na ọ ga-emenwu ya. Anyị ma ihe ọ ga-emenwu.
omeme nwoke ama m na obi m dị ọkụ biko kekwana ihe ibele ebe ime gbuo n'ọkwụnụ ọ sị ka ndị ọgọ ya na obi aka dị ebe biko n'obi ya ka dị ebe nnọ o wee gbanarị mgbakwuru nwaanyị ọzọ ọ maka nna ya ọ sị na ọ bụ na o meghie na ọ ga-ahapụ ọha ya na ya ekike ọ ga-eji wee bụ onye ga-achị ndị ụmụnna anyị biko maka echichi ka nwanne gị nwoke ji gbanarị mụ na nwa m maka echichi ka o serụrụ ụwa akwụghachiri ụgwọ ihe a igwe gị ji azụ ọ ka ebe n'ihe isi gị o mechara ihe nna isi ya bịa mee biko igwe gị adị n'ọkụ mechie ọnụ gị ile ma gbakpuo gị na-akpụ ọkwa na ụdị mkparị a ka o rukparịrị nna ya ukwu bụ onye nwe ya o wee were ya chụọ aja ị ga-abịa ka ị naba iluo isi nna gị na nne gị na nwanne gị nwoke na mụ bi iru mmiri ise na nwa m nwaanyị abụrụ ife nwoke ji eme mgbe o ji kwue na nwa m nwaanyị abụrụ ife nwoke ji agụkọ okwu ife eji emeju okwu ọnụ gwakwuo ya na m sị na nwa m nwaanyị ama abụnata oru nye nwoke ọbụla na ụzọ ilu isi ya na m sị na ọ ga-anụ ọnụ m mgbe oge ruru una Kịta ịhụ mkpụrụ afụfụ ha kụrụ ebidogo